Oge na-abịa mgbe ọbụla ndị isi ukwu ga-enye ụta miri emi wee hapụ obo. Ihe na-adị ka mfu na-abụkarị ndokwa Chineke mere iji duzie ndị ya n'ọkwa ọzọ na njem ha na-aga n'ala nkwa ahụ. N'ime nnukwu atụmatụ chef nke Chineke, Chineke na-eme usoro dị iche iche. Oge na-abịa mgbe Mozis ga-enye Joshua mkpara ahụ. Otu nkwa ahụ na-adakwara anyị. N'ime Yeshua, Chineke ahọpụtala onye ọbụla n'ime anyị ma nye anyị ọrụ pụrụ iche. Ọrụ anyị bụ ikwesị ntụkwasị obi nye Chineke, nye ike anyị niile, ma mgbe oge gafere, nyefee onye ọzọ mkpara ahụ. Mgbe a na-ekwu ihe niile na-eme, anyị ga-enwe ike iguzo n'ihu Chineke na-ekwu, sị, Chineke, i nyere amara, m na-agba ọsọ ọsọ na-enye gị otuto. Ụtụtụ ọma n'etiti izu.